Ibulo onye Igbo, achọrọ m ka ị watch this video right now. Before nkwu anything, achọrọ m ka unu nene this video. Ka unu fụ ife ụmụnne anyị bụ ụmụ agbọghọbịa, ụmụaka, ụmụ nwaanyị ndị Igbo na-eme outside Nigeria. Watch the video before na share. When is after 2 minutes you cut it? Huh? Speak loud. My name is Ike. From where, please? From Olu. Olu where? Huh? I'm from Igbo. Imo State. Imo State, yes. Olu Yes. town from Imo State. Yes. How long have you been in Ghana? Just listen to 1 month now. What is your name? My name is Asos Divine. Divine. Yes. How old are you? I'm 16 years old. 16 years. My God. How long have you been in Ghana? 27th of this month will make me 2 months. 2 months. You are from Imo State. Yes. What is your name? My name is Odruke. I'm from Imo State. That was not South. Sorry. that was out. Sorry. You will be fine in Jesus' name. God will take care of you, my children. What is your name, sister? My name is Selina Danju. I'm from Plateau State. Oh, mommy. How old are you? I'm 18 years. How long have you been in Ghana? 7th of this month will make me 2. My name is Odruke Onyechuku. Speak now, please. My name is Odruke Onyechuku. Where are you from? Imo State. Obinepa. Imo State. How old are you? 16 years. 16 years. Stand up, let me see you. My brother, this 1, 2, 3, they are the same mother, the same father. 3 of you are from the same mother, The same father. the same father. Have you spoken to your parents? Where are your phones? This is our phone. You're taking all your phones. Who brought you to Ghana? His brother. The brother. The brother of this person. The brother of this one. Okay. So you are from Igbo State. 16 The years. same mother, the same father. 14th Three. October will make me 16 years. Jesus Christ. So you are still 15 plus. And you have been in Ghana. And what have they been doing to you? They take you out to see men. To see men. Hospital work. And they pay you. No, they don't pay me. Any money we work, they took it. We give them every single 15 years. Every single day. Now, let me tell you people something. Nda onu furu bụ obele. Ibe na Ghana. Ụmụaka ndị Igbo na-agba akwụna na Ghana. Hey, fadu many. Ụmụaka ndị Igbo na-agba akwụna na Cameroon. Ọ bụrụ sọsọ na Ghana and Cameroon. Different African country. Ụmụaka ndị Igbo na-agba akwụna that place. Too much. Ọbịa na the tribes niile nọ na Nigeria. Ọbịa all the tribes niile o nwere na Nigeria. Ọbịa na-egba akwụna. Ndị gba first right now bụ ndị Igbo. I'm telling you the truth. Amazi m ife ụmụaka anyị na-achọ ịhọ into. Gaa ha follow our young boys 17 years 20 years fa na anya machine 1 point fa na agba moto fa na eme yahoo. Ngwa ọgwazie gị ife ụmụaka ji eme yahoo ituwe egwu. Ife ụmụaka na commit maka yahoo. I'm talking about ụmụ nwoke ụmụaka ndị Igbo. Ife ụmụaka na commit. Ọtụtụ ụmụ agbọghọbịa ị na-afụ right now. Ị na-afụ akpa nwa fado zikwelu yo. Fa nwere ike je na kọmputa gosi na akpa nwa do. But spiritually o wepụga akpa nwa fa. I'm telling you the truth. Ụmụaka na-abazi yahoo plus. Fadị emedo ụmụ yahoo ụmụaka ha na in fact ha na-aba high level. Ụmụaka ụmụ agbọghọbịa ị na-afụ right now as I'm talking to you. Ụmụaka ụmụ agbọghọbịa ị na-afụ right now as I'm talking to you. Most of them nwa akpa nwa fado zikwelu. Ụmụaka use go feme ihe achọrọ ime. Now look at these young children. Imo State. Almost all of them will see Imo State. Amamo, Anambra, Enugu, Ebonyi, Abia, Imo State or Enugu State. These 5 states. Akwụna no n'ime these 5 states. Adamas na maka na ndị Imo na vida ka nji wee na-akpọ ndị Imo afa. No. All everywhere. Ma ndị Anambra, ma ndị Enugu. Ghana, Cameroon, Ghana, different African countries, Burkina Faso and all these African countries. Ị ga-afụ ụmụaka ndị Igbo. Young children. Akwụna afụgo nke a. Ụmụaka elube 18 years.
Look at what they are disgracing the Igbos. Look at it. And there's more opportunity when I go all the Igbos billionaires, nda Diego, all the faku need dreamer, jump Umaka from Ghana. Go and bring them from Ghana. Ndanya Rulana, Joe Follow Hatolemu, Nyano Faka. Ndanya Rulana can make war, I didn't make a fake. Ndanya Rulana name if Wafa, Joe Follow Hatolelu, help them. Help them. Sponsor them, Kaham Wadatin. Help them to build them. Or if I can tell you one dog and Igbo, Nda Jezbego, Nda Jezbego. Look at these children right now in Afon. Bikonu. Nyano Maka, Bonatano from Ghana. Kahakosa Kuna Hanabo from Ghana. They are disgracing the Igbos. Omandu Binya Mas, Omaka Nabakuna before. But right now, all the tribes near Nigeria, Igbo were first now hook up. Go outside Nigeria, you will see what I'm telling you. Look at it. Umaka 18 years, 16 years. Poor. And the Kendo and the Mba, Abu Sheke, Ndo Botala Umaka now Nagana Bukwandi Igbo. If you have been cause of Kurwesi, none abo Mari did not share or Ganye Ego, or Legonye and Koi Bataya from Nigeria. Do you see? Gumabumi Kroba, Gumabun, in this kind of thing. Jiro Maka 18 years, Omaka away farmer. Jife when I made this kind of business. I come on a match on one wechi. Umaga Hegamo. Obu no nyozo use your daughter made this kind of thing. Ogadegema. If I hope the meg or Gadego Memeni nyozo. Look at how our generation are disgracing the Igbos. Look at it. Obano Maka is 17 years, young boys, Yahoo everywhere. Oh Maka young girls, hook up. Look at it. I'm sorry for this generation. I'm in the next generation. I'm if I got in Igbo land. I'm not everywhere, not only Igbo land, but in Kendibo the worst. Or the worst. How many times for Ghana or for a Oboto Makana Bakuna or check if I brought Hausa? Or check into Nigeria na 90%, 99% Bundibo, other 1% but other tribes. Away from that now, so phone bonye or also near other side of the north, other Benue State or something like that. Man, I'm also in another Wundimo State, Ndibo. Look at what we are disgracing our generation. Look at it. Look at it. I know, oh my God, so because they can share this video up. Ejimohela. When I ndị ọgaranya niile nọ na Igbo nwere ego biko na ụmụaka ndụ isi ruru ana chọrọ ịba ulu biko kpọnata nụfa ka ha bata nye nụfa aka jụọ afa ihe ha chọrọ ịlụ nye nụfa aka bidoro fe ihe ha chọrọ ndụ chọrọ ịmụ ịkwa akwa biko nye nụfa aka kụzienụ foros akwa akwa ndụ chọrọ decoration and other jobs. Help them to build them, please. Yeah, can yo bikonu all is too much. If I do too much, it's getting out of hand, most especially in Igbo land. It's getting out of hand, most especially in Igbo land. Kachine kemelanye bele.